I caressed you. Hey! How dare you? No, Father, how dare you? Ilirubi ma Father tere manu. Father Chineke tere manu ki nwurubi ma akante. Onye ka iwu? Onye tere gị mmanụ ọwụ? Father ekwesị tere mmanụ ihe mmanụ akante. Eweli chegodi. Gwam the reason why ji mama akante. Ke ihe mere gị, ele ihe mere gị. Ke the reason why ji mama akante. Ọgwụ ahụ ị gara aga bọpụ onye sị gị ga-abụ. Ọgwụ ị gara aga bụọ na nke onye wuchi nya. Para onye sị gị ga-abụ akante. Onye sị gị ga-abụ ọgwụ amin to say. Biko eweliwe ọwụ ihe ọjọọ ibe ọgwụ. Ọwụ ihe ọjọọ ka ọwụ. Ọgwụ awụgo onwe. Hey! Ọ family ọgwụ na family gị. Ị ga-atakwa oku ebe akpọrọ gị. How can they call you for to another work? You go to do another work. Eweliwe elo tiji bụ ọgwụ jikwe na ihe ọjọọ. Ọwụ ihe ọjọọ to me. Abụ ule anyhow. Ngwa ule hụrụ ọgwụ gafee. Okay. Gị mụrụ na akpọrọ gị na Paris na magwụ ya. Ndị mmadụ bịa confession ga nga kwụsịta ha kwụ ego njọ n'aka gị gbara gị nyere ha ọpịpịa. Don't trespass ebe abọgọrọ ọgwụ. Oke anụ na chegodi na agara m bọpụ ọgwụ na ke ndị mmadụ tọọ ndị mmadụ na-agbụ tọọ family na-agbụ ka Chineke nara otito gị nwe obi bịa were aka ntị sụsie m ntị biko gwa m ke wee eziokwu ele ihe mere ele ihe mere uyo mere aga m esukwa gị ọdọ esi ọdọ ị ga-agba ahịa anwa mee ya aga m esu gị ọdọ ị gara aga napụta family ekere na-agbụ ka Chineke dị otu kamgbe enyi aha gị na-akwụ ebe niile Chineke onwe otuto ndị niile na-akwụ mpụta ebe asị fada aka akpala mkpakpa a na-ebuli gị elu a na-eto gị aha gị na-akwụ na soshal midia a na-etoje gị ebe ọbụla ngara kamgbe enyi aha ga-ezubedi ike na family ị na-akwụ fada Chimaobi fada Nwaba na-aga bụ ekwensị aha Chineke gọrọ gị ekwensị na-ebe akwa onye bụ ekwensị ahụ na-ebe akwa na awụdụ mmiri elu otu a ga-esi ekwe gị aha Chineke kedụ aha Chineke gọrọ gị ga-eji anụrụ otuto ịtọpụ na abụ ma nna gị ma Emmanuel nna gị mpago wee Emmanuel mma onye ọwụka nọtụkwa na aba na-adụ akwa Jizọs nwanne ya nwoke ude ele nke ọma nwoke nọtụkwa na agbaje akwa ka nọtụkwa ngwa ọnụ ugbu aga hụ je gị ka ga na-atọ ndị ọdọ ma ibubedo asụ charity ọnụ ụlọ ka ọ na-ebido charity started in the home ikwucha ihe niile a na-agbọcha lilili ka nkịta na Chai. gị gwa m nyebe m the main reason why iji maa m aka ntị a na akpọrọ m ọgwụ tọọ ndị mmadụ na-agbụ oke anụ na m gịnị wu the major reason ele otu o ji ewege gị iwe ele ihe gbawara gị obi iji kwụsị m n'ụzọ a wee aka ntị sụwa m ntị ihe wu ya reason ma ọ wụ ya mbido nke m ebido na enwekwa onye ga-eji m na go ọ gakwa mma na ime hụrụ ọnụ na kwuo ihe wu ya main reason why iji gbaa m aka ntị a na enye m gị 2 minutes na ikwu ya na maka Chineke wudu fada he will fathom aga m na-agba gị echi bishọp siri gị fada na ka m ga-agụ gba di rope oye ama agụ gba agbụcha bishọp akwa eletisi gaga na gaga bụ ọgwụ m na-eji enye family m nri gị gaga bọsịa ya sị gị bụọ ọ bụ ihe m na-eji enye family nri ọsụmotu ole isiri fada esi fada gị one side ihe awụ new generation ihe awụ olulu ọhụrụ ka anyị nọ n'ime ya asị ebugharị ọnọdụ ọgwụ m jiri abalị gaga tii Jizọs mụ na waje abalị tii ụbọchị anyị gaga bọpụta akwa anyị ụgwọ sọ anyị si dị n'aka aka na-arụ n'aka ga-akụrụ ma na-akụrụ gị na-aṅụ ọgwụ ọgwụ tiri onye m jiri aka m gaga chi n'azụ ụlọ kechite fụọ ga gị gaga fọpụ ya kewu na iliri nsi a m gara aga abụọ biko kọwara m ọfụma maka ntị abụọ ga-anụ ihe a isi na oge liri ọgwụ ngara abụọ onye sigo na ọgwụ fada kpụrụ isi fada ahụ ụzọ eshiri gị fada ị nwere kọlụ 2 days gị za kọlụ ajọ mmụọ kpọrọ gị sọ Chineke ọ kpọrọ nwụrụrụ ihe m gara aga na China betere nwunye m red and white kechie gangụ agaga libia ka ị gara aga bọpụta na-egosi otu iri ugbo enye gị ezigbo ọgwụ bụọ ị ga-abọlie esi ọgwụ ọkpụrịkpụ ọgwụ agịrịja bode ma ọgwụ agịrị ebe dị aga gwọta ligi ya oche gị gara ebu ya ọgwụ mabụrụ gị kpụọ gị si na ha aja kpọchapụ gị fada n'ime ị gaga bọpụ ya eweliwe G.O. GU eleke na-akpọghị akpọ so ihe niile ọgwụ niile a na-asị na-agbọpụta n'ụlọ ndị mmadụ nshi niile asị ya agha niile asị na ọ na-ebu so ihe niile awụ the more you look the less you see ọ naanị mmasị na-ewu udo eme ihe ahụ ihe nọ mbọd abụọla m ekele otito ahụ anarakwara m ya wụ na anara maka Chineke otuto ga-eto gị n'ọnụ mana nke we okwu a ga-etigodo ọnụ ebe a na-awa aka ntị mara m a ga-erivasị ya na-egwuri egwu ị na-agba ara ị na nwa maka ntị ị na-agba ara iwe onye ara nwamba na mgbọrọgwụ ọgwụ gị were aka ntị ma m ị na-agbara ịma mụ ụfọdụ aka ntị isi ọ dịghị gị mma iliri nọsensị iliri ma bọpụta ya ịjụkwara m ele otu m ji hụ ụzọ mara nke itire detin
ihe ahụ itire mbọ pụtara ịjụkwara m ịhụgodi ya ahụ ọwụ mirakụl ihu ebe iliri nọsensị ahụ isi iliri ọwụ mirakụl mmeghe ọnụ gwa ndị mmadụ na-asị na ikwuru na oge iliri datin enwe onye ga-ekweta na ihe ahụ nkịrịka akwa ibere elega otu m ga-eji kọnfam ụlọ nkịrịka akwa ka iliri ebe a egbe eluigwe dọọpụkwa gị ọnụ ịna-ahụkwa m n'ụzọ were aka ntị sụchie m ntị ụmụ agbara m ala were kwụra nwa chisia gị ntị dị ya idiot Chimaobi enwe onye nọ nga ikwu ọkpa m na ewere isi guys ka ego ire gị ntotu na ịkpọrọ m ụmụ agbara nso ụmụ agbara m ala ha mapụkwa gị isi fada ekegere n'obi chukwu kama m mechi gị were ụmụ agbara ekwu m kwuo pim na mesu gị ma maka ntị kwuo pim mesu gị ntị maka Chineke ihe ịrịba ama ga-eme na ntị ihe ịrịba ama ga-eme na ntị gị na Chimaobi mara maka ntị Chimaobi mara maka ntị akwụọ gị ụdọ na Chimaobi mara maka ntị suit gị akwụọ gị ụdọ Chimaobi cheta ihe m na-eme gị mgbe anyị nọ skuul bịa m nso Chimaobi gị tetara aka ntị nwa m ya ada akpụ anyị bịa godi m nso na maka mụ na gị na-egwu egwu ụmụnna m Chimaobi ị hụtụrụla m Baịbụl mụ na gị na-egwu egwu ị gbọtụrụla m Baịbụl n'ala ka ihe ga-eme mara agbaghị gị ka gị kpọm onye osi bifo na-eshie fada ị ga-ama na anọ m na street bifo shie fada na street ahụ ka ị ga-alaghachi ị taa ga-ama na anọ m na street bifo shie aka fada laghachi na street gị kpọm onye osi ọgwụ m tara ahụ tiga gị ga-aga bọpụta ya oke sị m na ị mere mirakụl ime otu m ji hụ ebe iliri dị ọgwụ ị ga-ahụ pịa anya taa ime otu m ji hụ ebe iliri ma dị ọgwụ megburu gị taa gị kpọm onye osi ọkwa mụ na gị taa gị lecha gị agaghị m emegekwa mfasị no emegekwa mfasị ị ga-akụwa m mkpụrụ akwa ị ga-akụwa akwa m ọwara na-akpọ gị ịchọga ndị nsọpụ agha megide gị ba ịchọga ndị nsọpụ agha megide gị itigara n'ime ọhịa tụzuru nọ n'ebe ọsịsọ ịchọga ndị nsọpụ agha ebe ị nọ enye anọkwa m striti anyachakwa go ama egbukwe go hapụkwa na enyi m nwata ama egbugo ana m egwukwa egwu enweghị ihe ga-eme na majọsụ fụfọgbu oge ebe a na enweghị onye ga-ama ihe na-eme kọpụrụ m na akwụkwọ elekwala waịtị m ahụ ọ ga m eyirikwa waịtị a gbuo gị Chimaobi ileta onye nsọ etere mmanụ kụrụ moto ka ị kọọ m ka m ga-akọrọ ọka a na-eji asụ aka wepụ gị eze n'ọnụ na ịkụrụ m ka ọka anọkwa m striti anọ m bido Chimaobi ịkụrụ m ka ọka n'ala lekwe ọka ebuola ebe lekwe ịhụrụ ihe awa ọka pụrụ ebe ị nọ maka ịga isi ọwụwa be careful with me ọbụkwa ndị eluigwe ka m na-eji agba gị nkịtị o ọkwa maka Chineke ka m na-eji agba gị nkịtị o ekwesịkwa maka ndị eluigwe agba gị nkịtị if I remembered you, you no go like me o if you remembered me if I remembered you okay if I remembered you nwa aba dịkwa careful if I remembered ihe you ibegakwa awa akwa nwepụta time akụkwụla m ihe n'isi onye nsọ akụkwụla ihe n'isi onye nsọ akụkwụla isi ala kpada kodo amatawa gị akwa fada mmanwa gị akwa idiot nonsense fada kpapụ gị eze n'ọnụ na n'ọhịa ị na-erikwa ọgwụ egbe ha likwe gị lie gị gbuo 6 feet lie gị n'ọhịa aha Chineke kpọrọ m nso ebewa bewa Chineke kpọrọ m ịnwetekwara nwa Chineke lie m buru m danyụsị ahịhịa ị nwere ike ịhụ ihe ọma na ndụ gị aha Chineke kpọrọ gị ekwensị ga-akpọ gị kemgbe very soon mgbe ekwensị akpọ gị anụ ọhịa na-ada agbọpụli ezigbo ọgwụ m ji aka m gachi gị ka ekwensị gara aga bụọ ị ga-abụ onye lụrụ oge very soon idiot ga kelebe Chineke na ọ maka na m na-eme fasting ụdị fasting na m na-ebrek ihe m na-emegide ihe nụda alak ya gị gụta nwatakịrị ka m Father to you oh the other glory to you ọ mụ na gị taa gị ma hapụ gị maka Chineke kere mụ na gị na